ichukwu ezinụlọ ọ dị ofe ncha mfe m mgbe ahụ a na-azụ anyị etu a ka nne na nna m si aba ha ọgaranya. Nna m lụrụ ọrụ oyibo na ha alụchata ụlọ ọ na-acha. Ndị nna onwe bụ onye bụrụ onwe tinye na mgba mbọ o ji ego achụ ego, ọ na-azụ ahịa, ọ na-azụ ọzọ n'ụlọ na ụlọ ahịa ebe o nwere shed. Ọ mapụkwa bugharị nke mbugharị ka a wee gbaa mbọ fụ na anyị na-eje akwụkwọ na-eri nri. Ọ hapụ ha ọsọ nna m ka o bube. Nne dị Igwe ezi nwaanyị ọma. Ụdị mbọsị ahụ ọ gbaji odoro ahịa agba ekeresimesi, ọ na-achọ onye ya anata ego. Ọ bụrụ nwere onye nke o jikwu mgbe ahụ si ya biko na ịgbazite ego n'ime ekeresimesi anaghị abacha na ngwa ahụ etinyesiere ego mgbe ahụ nọ na-aka mma mgbe ababeghị dị n'ọnwa mba onye nye mụrụ onye gị iti nwee ike si mgbe gote ahịa mgbe ahịa ka dị ọnụ mma. Mgbe anyị ji mgbe ọnwa mba ya abịazi mezi nwa ọchọbịa n'oge egwu nchichi anya izumie n'ahịa ịzụcha ya bụ ahịa ekeresimesi a na-akpọ ya sizin. Nwee ike kwuchiekwa onye ịnatara ihe onye nke ya kwecha ya nkwa. Ọ dịzịa ka ọ na-akwadozi ịpụ obodo oyibo ahụ. Nne m wechitakwara sị ehichizi onye na-egosi dịka amaka ọjụ nne m ihe dịka ego ole ka ọ chọrọ. Nne m gwa ya ego ole ya bụ onye mmụọ ya enwe ike zụpụta ya ọfụma ka ọ ga-abụ ọ narakwazi ya nke ahụ na ya abịakwa ọzọ n'ike isibakwa ya onye nyere ya aka ya biko okwe ọ kwadosizie obodo oyibo. Nne m kwere ọ sị ọ dịbọsị ahụ ozizie nne m si ya bịa. Nne m je, nne m gbara akwụ na-eche enyi na-eje. Nne m eruzie ọ sị ya o wee weta ego chọọ m ịkpa afọ ego nọ maka mgbe m ji kpọba afọ ego ọ dịka mana ata mmọnwụ. O wee bụrụzie na o wetara ego ahụ ya sị ya na onye nwana ya jie ụgwọ ihe nwa ya nwa o butere onwe nwe butere ihe nwa na ya aka na ya ji ego nke ahụ anyị agbaghị onye ahụ ya bịara ọbịa ozugbo ka nne m nye ego n'edi iche. Nne o wepụta list edere ede ụzọ mmadụ ịsaa dị na ya o wesisibe ego ụgwọ o ji ya si na ya achọghọ iji ụgwọ ahụ tupu ya eje obodo oyibo. Maka na mgbe eji wesisi ego niile anụ o wesi na nwekwụsịsị ahụ mgbe nwesị nke fọzọ na ya werezie ya wee o webụ na ihe o wetara ọ bụ na ọ dị nne m aka asị ya hapụbazịa maka udebere ego ahụ bụ itinyekwa nne m n'ọnwụnwa maka ụmụde ego ya bụ eweta ịfụ na ọ ma nzụpụta m ihe ejiwara azụ ezinụlọ n'ahịa ọ na-azụ na ya tupu ime ihe na-aga ịfụ na ego mmadụ ahụ adịzighị n'aka bịakwụ ha n'ụgwọ iji ihe a wute nne m atamụsa ịfụ list anyị dere anyị ejije aba na anyị batara ndị laanyị ya gbapụrụ anyị ndị laanyị ya gbapụrụ anyị. Nne m kwuo mkpọ ya wesị kedu ihe ya eme ihe nne m agụ nwaanyị ma ihe ọ gwara m ọ sị m na asha ha agwụ agwụ o ji ya alọba anyị gwa ya ọ sị m nwa m sị ọ sị m chigbo ọgụ nsị anyị ọ sị m na asha maka ihe ọ na-akpọ m ha akpọ m obi chigbo ọgụ ọ sị m chigbo ọgụ nsị anyị ọ sị m na asha aha agwụ agwụ na ụmụazị anyị amụkwa echi na ha ka ya azụ asha ka anyị na-eme onye anyị mere mbọsị Obinigwe kwuru agha anyị ebi obie okwuchi ihe a nkụja na mbọsị Obinigwe kwuru agha anyị ebi na ọya ebi eziokwu na ọ na-ewute m na tata ọ zụtacha na nwa mmasị na oriekwa aka nwa Obinigwe akụtuo orikwa mana ọ bụrụ na oriwanyere gaba ọ na-aka mma maka na ọ banyecha ha n'ụdị anyị nwa bụ ụmụ ya na-ene anya ma anyị nene afụfụ akpa ofu nwaanyị agbara wee zụpụtacha anyị ya dịba